Nwanne m kedu oge na ya kita bụ oge ọrụ aka dịka osimara n'oge ọrụ aka anyị na-ada akpọkọta ndị niile nwere ọrụ aka dị iche iche n'ala Igbo ka ha nwee ike gosipụta ihe a na-eme mana n'ụbọchị taa anyị ama na-ekwu maka ọrụ aka kama anyị ga na-ekwu maka Onitsha Business Hangout 3.0 3.0 dịka emego nke mbụ mee nke abụọ nke a bụ nke atọ ya. Anyị na onye isi mepụtara mmemme a bụ Ifeanyichukwu Ogbaji nọ n'etiti n'ụbọchị taa ikwu maka mmemme ya. Onye na-ewetakwuru n'ozi a bụ Nwaada Ụzọamaka. Nnọọ dịka isi bịakwute anyị n'ụbọchị taa ikwu maka mmemme nke ibido ịkwalite ala Igbo. Arapụ afọ nke mkpọgoro gị. Nwere ihe ọzọ ị chọrọ ka ndị Igbo jiri mara maka gị? Onwero cause na ịma na afọ onye na-edi. Nke dịkwa ka nwanne ya bụ na ife onye kpọrọ onwe ka ọ na-aza and afa mgbe nne na nna m mụrụ m ha nichara anya wee sị na ife adịrị anyị Chukwu, so onwezikwa ihe ọzọ ntinyelu n'enye amarọzikwa m maka ya. So n'ihe anyị na-eme bụ na ọ afa nne na nna m balụ m ka m na-aza ntonite afa ahụ jukwa m afọ nka na-aza ya. So afa m bụ Ogbaji Ifeanyichukwu. Ogbaji Ifeanyichukwu nnọọ n'ịbịa n'etiti ikwu maka mmemme gị. Daalụ. Dịka nsi na-akwalite mkparịta ụka ekwuru na nke a bụ nke atọ ya. Imego nke mbụ mee nke a bụ nke atọ ya. Dịka isi bụrụ onye isi mmemme a, ka ihe kpalitere mmụọ gị iji mepụta Onitsha Business Hangout a? Nne daalụ. Daalụ, Chukwu gọzielu m gị. Etolu m n'Onitsha. Ihe a ga-eme asụọ ya 34 that is 34 years maka ndị na-ada anụ Igbo ka ha ghọta dị confused. 34 nnọgolo Onitsha. Onitsha dị na Anambra steeti. Agara m akwụkwọ nke ntakịrị na Anambra, gaa nke sekọndịrị na Anambra, gaa nke university nke mahadum na Anambra, fee ala nna m na Edo steeti Benin, natakwa Onitsha ọzọ. Anyị na-aga n'anya ihe eji mara Onitsha bụ azụmahịa. Ị ga-asị na etu anyị na-Enugu ihe eji mara Enugu bụ ọrụ oyibo na ije akwụkwọ, mana obodo ọbụla dị n'ala Igbo nwere ihe eji mara ya. Ihe eji mara Onitsha bụ ịzụ afịa, azụmahịa mere anyị ji na-ekwu mgbe anyị na-etonite na ebe a na-azụ afịa kacha na mpaghara West Africa bụ na Onitsha ka ọ dị, nke bụ Onitsha main market. And Onitsha azụpụtago ọtụtụ ndị na-eme ọfụma na azụmahịa. So mgbe anyị nọzi n'Onitsha anyị na-ene anya, anyị nwabụ ndị ntorobịa na-eto eto anya na-ene anya ụfọdụ ihe ada aga etu mụnwa si wee chee with obele agụgụ isi nwelu ihe ndị a ihe kwesịrị isi etu a na-aga inezi anya ọ dịka ụdị osi ụzọ nke ọzọ na-aga wee kpọkọnata ndị anyị na ha nọ. Ịma na enwe ụfọdụ okwu adịbero n'Igbo ihe dịka Twitter. So na Twitter ka anyị nọ, ndị toitoe ka anyị nọ wee toito onwe anyị wee sị ha bịanụ ka anyị kpekọnata ọnụ ka anyị malụ na onwere ihe anyị ga-emenwu ka Onitsha eji azụmahịa malụ baa ụba bawanye bukalịa one ọ dị. Kedu ihe anyị melu na afọ 2022 yet anyị bekọnata ọnụ kpọkọnata onwe anyị ọnụ wee nwee ihe nke izizi a na-akpọ Onitsha Business Hangout 1.0. anyị meli ọ dịka egwu na-amụ, dịka ebe a na-ekpo aja, dịka ebe a na-ama njakịrị. Anyị megidie ọga duto n'ihi ihe anyị nwetelu na ya, ihe uru anyị nwetelu na ya. Anyị wee sị na ọ ga-adịkwa mma ka anyị mee agba nke abụọ kọzụ ụzọ dị mma jee ya nje na abụọ afọ iru ofe emetekwa ụgarị. So anyị wee bekọnata ọnụ na nke abụọ wee wogotekwa aka nwa obele aka anyị wogote bụ na anyị jezi chọọ pịa aka chọọ ndị ọnụ na-eru n'okwu na-eme nya bụ azụmahịa. Anyị kpọkọta ha dị mmadụ ise na ndị mmadụ ise a eburu nwere nke na-eme nwere onye na-eme ihe ibie na-eme nya n'ụzọ azụmahịa dị iche ise. Kpọkọnata ha dọnọba ha anyị kedu ihe anyị jụrụ ha afọ gara aga. Anyị jụrụ ha kedu ihe kpata na ọfịara arụ
ifu ndị Igbo na-abịakọnatala ọnụ ka ha mee azụmahịa. Ine anya na let's call it business. Ine anya na ihe dịka business azụmahịa. Ikpọ business agba azụmahịa 100 ọ fịara arụ ịfụ nke mmadụ na-abụ bụ ndị Igbo nwenu. Anyị jụọ ha kedu ihe kpatara ya, ha wee saa anyị ihe asala anyị, kọwaa ihe ha kọrọ, ndị bi niile bịalụnụ wee mụta ihe. Iluzie n'afọ nka anyị sị na anyị ka ga-eme karịa ka anyị mere eme. So ihe kpalitelu mmụọ m bụ ka anyị baalụ obodo anyị uru. Nnukwu azụ kpata nnukwu nkụ, obele azụ kpata obele nkụ. Ebe ọbụla ị nọ, ọ bụrụ na o nwere ihe ị ga-emenwu maka ọdịmma ala Igbo, bido mebie. Ọ ihe kpalitelu mmụọ m anyị ji wee bido Onitsha Business Hangout. Daalụ maka na ihe i mere bụ ihe ziri ezi. Ọ bụ ndị niile na-echepụta ụmụ ihe. O nwekwara ndị echepụtara ya mana otu ha si ebido ya fịara ezigbo arụ, ọ dịrọ fecha eziokwu. Mana otu isi chepụta ya wee bidokwenye ya, anyị na-asị gị jide nke iji n'imego ọfụma. Imego nke mbụ mee nke abụọ, nke atọ nke iji bido ya bụ Defying Succession. Yes. Ị nwere ike ịkọwa ihe mere iji jiri tọpik nke ime nke iji gosipụta nkeji nke atọ? O nwere oyi nwoke na-asụ oyibo sị na good morning tọrọ how are you, because ike nere ana mmadụ good morning nketa ya ajụ gị nne kedụkwan onye wa bụ how are you. So last year after ka anyị mechalụ maka ịbịakọnata ọnụ maka na ihe anyị na-ene anya n'Onitsha Business Hangout ọ bụrụ ihe anyị eme ahụ ise kwụsị, ọ ihe anyị na-enejele anya na ọ ga-emelu na-aga na-abawanye. And anyị chọrọ bifo anyị abanye na nke ọfụ ka anyị dozie nsogbu dị n'agbata ochie. Ọ bụ niile eji ụka sị gị na Jizọs bịara ka o dozie agbata dị na Old Testament na New Testament, because ọ bụrụ na enwere Old Testament a ga-enwe New Testament. So kedu ihe anyị na-ekwu maka ya? Ihe anyị ji wee chuzuo isiokwu a bụ na after ka anyị tụchala alụ kedu ihe na-eme biznes isi azụmahịa ji ada mba n'ala Igbo. Ofu ihe anyị chọpụtara bụ na ọ na-abụ na-emegodu collaboration ma mmadụ na-abịakọnata ọnụ, ofu onye nwụọ onye nke ọzọ azọkọrọ, before ihe ejima ihe na-emenu onye nke ọzọ anwụtọpụ ụmụ ha ekesa ngwongwo ha property business anwụọ. So nọnwa na-eme ụfọdụ ndị ji edebie sọsọ ha nwa ka ọ ya agba chọọ ya afụrọ ka ọ dị n'aka ụmụ ya, ka ọ mara na afụfụ ọ tara ụdị n'aka ụmụ ya. Mgbe anyị chọpụtazili from that last year, ihe ha ịkpa last year bụ ihe bupụtalụ isiokwu nke this year. Kedụzi ihe kpatalụ na ndị ọgaranya mgbe ochie niile anyị ma onye nwụrụ ana biznes ya anwụọ, onye nwa bụ succession a. Kedu ka anyị ga-esi wee gbaa mbọ tụọ alụ ka anyị nwee ike merie nya bụ ọnwụnwa na because ị na-anya n'ala Igbo, ị na-anya kịta njọ gị asa ajụjụ ị nwere ike ma gaa zanwu na ya onwegodo onye ọzọ ya ajụ ya, emechaa kpagharịgodo na Enugu na Anambra jụkwa ndị mmadụ, ị ga-afụ na onwere onye ga-azata gị ya. Enwero biznes nọ n'ala Igbo mụ na gị ma kịta gbagoro 10 afọ asaa, that is 70 years. Negharị anya cheki ọ fịala arụ, onwero nke m nwa ma amakwuru na onwero nke gị nwa ma onwero nke dị 70 years. Kedu ihe kpatala ya? Kedu ihe kpatalụ? Kedu ka mmiri si aba n'opi ụgbọgụrụ? Kedu ihe bụ maka na ka m jirigodi Ekene Delichukwu Motos bidogodi ọ nwụrụ hehika ngenwa kpọnata nwatakịrị kịta dị ka akpọọ ya aha 20, that is 20 years. Ịjụọ ya na ọma ihe bụ Ekene Delichukwu ọmarozi. Mana ịma na mgbe anyị na-etonite moto ọbụla gbafee enu ị na-afụ ya ọ na-aga, and ọ bụrụ sọsọ nyanwa herika fari nne. Abụ m onye ọka etiti, ngosi alụ gị ndị ọka etiti be anyị ịgba n'aka dịka kịta na onye nwe kutis ọnwụgo anya ka ilewe n'anya. Mba, nwoke ahụ ma akwụkwọ nke ukwuu, ọ ma akwụkwọ rie nne. Ka m kọọlụ gị sọsọ nyanwa bụ onye na-azụ afịa, ka kpọọ ya business, let's talk trading, ka kpọọ ya onye na-eme business na Anambra steeti anyị niile
business ya nọ na Nigerian Stock Exchange. Etu aganwa na ebe a ị ga-abụnwu director, ị ga-abụnwu onye isi na Curtis Cable. Kedu ka ị ga-esi bụ onye isi? Ije na Stock Exchange igote shares Curtis, iburugo a director, business ya na-aga. Si etu ọ nwụrụ business ya nwụbero because a lot of people nọ na ndị isi and ha egochago shares and the shares ya na-eme ọfụma. So this when ihe tọrọ ọchị n'ime ihe niile a wekwa iwe n'ime bụ na anyị na Curtis na-akpa ka anyị marụ na ọ ga-abịa. Anyị maọbụ n'uche mmadụ abụrụ uche Chukwu. Uche mmadụ abụrụ uche Chukwu, mana ọ dị mma. Ọ ka ọ dị mma ka ọ ka ọ dị mma. Ebe kọwago isiokwu ị ga-eji mee ke afọ nke taa ka njiri tukwa ya jụọ gị ajụjụ. Gị onwe gị bidoro mmemme a enwekwere God forbid enwe ga-anọchi anya gị ka ihe anwụ ike na-aga ịma na ya dị eme ihe ka eme ya otu mgbe a na-eme ya ka ọ na-aga n'iru. Enwekwara onye ọzọ ị na-ese n'aka na-egosikwa ya ihe ndị isi eme otu isi eme ya n'agbanyeghị adị ama ama. Onitsha gwara obosi ndị nwa gwara ndị nwa. Ịmago na enwe ihe a na-akpọ oyibo kpọrọ leadership by example. Ị na-eme ị na-egosikwa igbe ikwe ndị na-akpọ like etu ọ dị kịta. Ọ bụrụ m nwa nọ n'isi anyị nwere ihe a na-akpọ advisory board. Ha nwa na-etake decision, anyị nwa na-implement decision ndị advisory board. Onwe mgbe m bịawala ebe a mụ na mmadụ so enwekwa ndị anyị hapụ n'Ọnịcha wee pụtaba anyị nwe kọmitii dịka etu a mụ na gị si akpa. Anyị enwego 1 month ofu ọnwa to ọnwa isii ihe anyị ga-eme na ya. Anyị enwego ọnwa isii to 1 year ihe anyị ga-eme na ya. Anyị enwego 1 year ofu afọ to afọ 3 ihe anyị ga-eme na ya. Nwa afọ 3 to afọ 5 ihe anyị ga-eme na ya. Onye ọbụla mana ọ dị anyị ga-eme ọ dị onye ọbụla afịa. So ha chọọ m afọrọ ihe enyi ngị nwa nwede ebe a nwedịrị ike ịbịa sị kedu ebe unu nọ anyị asị na anyị nọ na 1 na nke mbụ ịbanye ozugbo banye na 2 or banye na 3 depending ebe anyị kwụsịrị you continue. So after agacha ọgụcha ise anyị edegharịkwa nke ọfụ. So onye ọbụla kịta chọrọ iso na Onitsha Business Hangout is free, ọ dị free iso anyị. Mana ịbịara n'ozugbo efu ebe anyị na-eje ifuru na ebe ahụ anyị na-eje fụ ndị na-edu anyị. O nwere mgbe ndị advisory board ha dị 5 ha 5 ya eje nwụcha once. O nwere mgbe ha eji nwa ofu mgbe o sigara na ha nọkwudo ofu ebe kasị na ha ba plane ha crash na mba. So ha nọ ebe dị iche iche. So kịta anyị edebegie n'ụdị na ọ bụrụ na m anọrọ ya onye ọbụla pụkọtara ebe a sị na achọrọ m ịbụzi onye ga na-eme Onitsha Business Hangout. Ihe ọ ga-eme bụ une anya n'ihe anyị na-eme soro ya ozugbo and ọ na-esie ndị bọọdụ a na-esie ihe niile a na-aga ọfụma. Daalụ sọ na nke a unu mere ọfụma maka na ọ dịrị ofele. Ka ndị ọgọ ọzọ onwe ihe mmadụ mekọtara ma ibidogo ya ma ịnọtego aka n'ime ọnwa na-ada abịa dịka nsi eme mmemme a kee ọnwa unu na-ada agabiga gbasara ya. Ọnwụnwa bụ ihe akpọ challenge. Ịmalụgo na enwere ụdị enwe ka ndị be anyị si eme. I'm not ọ bụ ndị soro Igbo sị I'm not holding it. Ejiro m ewesalụ ihe mana ọ ka enwere ka ya na-akpọ ka ndị dị. Biggest ọnwụnwa kacha ọnwụnwa anyị na-enweta n'ihe a bụ ifu ego anyị ji emenya bụ ihe. Because kedu ka o si dị etu a anyị ga-akwụ ụgwọ hall, anyị ga-agba moto wee bịa Enugu, anyị ga-akwụ ndị microphone ụgwọ, anyị nwee some ngwungwu ihe ndị ọzọ a ga-eme. Enwe ihe a na kedu ka esi asị ya na ya ama ihe emeri wee ya ama ihe asụrụ ede wepụ nni. Enwe ihe a na-ewepụ nwe ihe a ya emegasị ihe anyị na-akwado enwe ike pụta ife. Anyị adịghị enweta enyemaka etu anyị si kwesị inweta enyemaka. Mana ekene dịrị mmadụ dịka Gaius Chibueze bụ onye isi na Voice of the East and East Side Ventures. Nnukwu ekene pụrụ iche ebumukpe ekene ebujelie maka na mgbe ọ gbajuru dọrọ na nke ahụ disie nke disie amarọ m ihe m ga-eme 1 month ofu ọnwa wee ruo mgbe a ga-eme event a anyị ayọtabere 1 naira. Ọ na mkpoziri onye isi na ebe a bụ Lutanna kọwalịa nekwa ihe anyị na-eme because Lutanna
bịa nke izizi anyị mee n'Ọnịcha o si Ọka wee bịa nke Ebu. So si andịkwa ihe nwanne gị na-agabiga o wee si m oke mụ chelu e wee megide na anyị na-akwado ihe a nọ na-aga bụ Ahịize onye isi na Eastside Venture. So nnukwu ukpe ekene ka m na-ebujelie ndị be anyị duto na ihe a bụ ihe anyị na-akpọ non-profit enwere uru dị na ya. Mụnwa na-agbagharị ihe niile enwere uru m na-erite. I'm not making any money from it for now. It is me being honest. Mana abụzikwa na o nwere uru ya apụta n'iru amarụ mana kịta ọ pụtabero ebe anyị na-eyuzu as hall bụ ndị ụka bụ ihe nwere anyị yọgide ndị ụka ka ha beela anyị ego ndị ụka jụ onye microphone bee ego ọjụ and ịma na onye kpuo na ya mkpọkọrọ agbata obi ewere emere ihe masịrị ya na anyị na-achọ enwe na-aza na na-agwa mmadụ na ihe anyị na-eme onye ahụ bi ebe ahụ dịka ebe ndị ọta akara nọ dịka ebe ya nọ wee kpọọ aja mbanụ echi niile onye afọ ama mbịa na anyị na-agba mbọ ka anyị mee ihe a ka ọ ga-abụ ine anya na vidio ofu ihe na-eme ebe a iche niile obodo oyibo. It has to have a standard. So ọnwụnwa kacha ọnwụnwa anyị na-enweta n'ihe niile abụ ịfụ ego anyị ga-eji welu na-eme ka ọ na-aga. Anyị fụ ego anyị akwado ya ọfụma ma anyị afụrụ ego anyị akwado ya ka ume anyị ra kwa ya nke ka onye ọbụla dị ka anyị adị na anyị eni ene. Daalụ. So Mr. Gaius anyị na-ekelekwe gị na nke i mere na-asị ka ijide ka iji ọ bụ na ị ka na-eso anyị rute kịta ọ na-anụ n'ihe nwanne anyị nwoke kwuru biko anyị na-arịọ arịrịọ otu ọbụla ga-esi wee kwalite mmemme a ka ọ gaa n'iru unu gbalịa kwalite ya. Daalụ. Ka anyị jụkwa ọzọ isiokwu nke afọ a bụ Defying Succession. Ịma ihe ọbụla na-achọ ime ekwesịrị ịkpọta ndị nwere amamihe pụrụ iche gbasara ihe ahụ ka m jụọ ndị kpọtara ga-ekwu okwu gwa ndị ga-abịa mmemme okwu ọ bụkwa ndị nwere akọnuche zuru oke gbasara isiokwu ga anyị pịrị aka ka ọzọ a na-enene mmadụ anya n'iru were etinyere ya akwara anụ nwee ebe niile ere nri enwe onye ga-abụ ọbịa ine ya n'iru isi na onye anyị atanwa akwara anụ anyị jibala n'ime pịa aka pịpụta ndị nwegolu experience ndị nwegolu ndị fugolu ihe n'ihe gbasara succession. Mmadụ dịka Chief Godwin Obaka Okeke nke eji GUO malụ nyenwa bụ onye isi na GUO Transport Limited. Kịta mụ na gị na-ekwu GUO ihe gbasara biznes ya mgbe anyị ji efia ọnwụ ya nwoke bụzi mmadụ Abụchukwu nọzi n'isi. Nwoke esi m n'ihe ọ na-eme bụ ụtụtụ ọpịa tenisi rie ọkpa ṅụọ mmiri na-abịa na ụla n'ụmụ ya ka ihe gbasara biznes ya azụmahịa dịzi n'aka na onwerozi ihe gbasara ya gbasalụ azụbe ọ na-azụ afịa nọ mbọsị ya nwere efe ya akpagharịcha ya bụ abịa edunọlanị na ya ataga afụ ka ọ dị na mma na ya nọzi n'izu ike. So nyanwa bụ GUO enwego experience o gburugo nye ụmụ ya and ụmụ ya ahụ na-eme ọfụma karịa mpa ha na ọ bụrụ na ị na-enene ka biznes azụmahịa GUO si aga. Nke a ofu. Onye nke ịbụọ bụ Prọfesọ Olusegun Oladakpo Shogbesha onye Yoruba. Ndị be anyị na-akpọ ya ofe mmanụ ọ bụrụ na eji akọ ha ọnụ mana ihe anyị na-akpọ ha ndị ofe mmanụ ọ bụrụ na abụrụ ịkọ ọnụ. So nyanwa bụ onye isi na onye chọpụtara onye mepere ihe a na-akpọ Onitsha Business School. Mana ụfọdụ amarọ na Onitsha nwee business school ya chịkwa na ọsọsọ Lagos nwee business school. Onitsha enwego business school. Onye mepere ya bụ okwudo onye Onitsha ọ bụrụ onye Igbo onye Ijebu. Kedu ihe anyị ji kpọta prọfesọ? Ihe anyị ji kpọta ya bụ onwelu research onwere nnene onwere ihe melu ebe nwa dechaa n'akwụkwọ nọọ ihe a bụ ihe melu biznes ọ azụmahịa n'Igbo ejiri aba na the next generation. Anyị chọrọ ịnụ from an academic field. That is two. Onye nke ịtọ bụ Honorable Ikemmazeli na-eti egwu Ugosi na Obichukwu. Ọ na-abụ ndị mmadụ na-anyafụ Ikemmazeli ajụjụ a na-ajụ anyị bụ Ikemma na-eme biznes, Ikemma na-azụ afịa, kedu afa company ya? Ha echefuzie na iti egwu n'ime ndị mmadụ obi aṅụrị bụ biznes. Kedu ihe a na-akpọ ya? Entertainment. Dịka Ala Owere kịta Ala Owere ada azụ ahịa
Owerri nke capital Imo State ihe ha nọ bụ entertainment ngwọrị bụ ihe na-akwụta ụgwọ. So ihe anyị ji kpọ Ikem bụ na mpi Ikem tiri egwu n'ani Onitsha. Ikem bụ onye Onitsha, nne ya bụ onye na-eti egwu. Ikem esorokwu ya tibe egwu. Ine ya anya iwe jụọ onwe gị ụmụ Ọsadebe, ụmụ Oliver, ụmụ Mike Ejeagha, ụmụ Ozeme na Nwansugbe, ụmụ Morocco, ụmụ Saworio, onweghị na-aghọta efugo ihe mere anyị ji tinye maka ụmụ anyị na-eto eto. Ịma na onye ọbụla naziri na hip hop gara yo enwezi onye chọrọ iti egwu ọdịnala. Kedu ihe kpata, kedu ka Ikem si were nwee ike soro ọzọm footsteps nne ya wee ka nne ya na-eme ọfụma n'ihe gbasara iti egwu ya ka ọrụ n'anyị ka anyị nụ ọnya nwa mere anyị ji kpọta Ikem. Then onye ga-abụ keynote speaker ga-abụ one man a na-akpọ Ambassador Ikechukwu Anaedobe. Mpi Ikechukwu Anaedobe nọ into business mmanụ a na-akpọ oil and gas. Ikechukwu abụrụ diọkpala, ọ bụrụ ososo diọkpala. Ikechukwu bụ nwa nke ịtọ mana ọnyanwa bụzi ihe ji eweta business nne ya na-eme today. Ị na-afụ Dobes oil and gas ọnyanwa bụ ihe nwunye n'aka nne ya. Kedu ihe kpatalụ na nke diọkpala etekiri up ososo diọkpala emenwuru ihe dị na ya? Ọnyanwa mere anyị ji wee pịa aka kpọta mmadụ ịna ndị nwetagolu experience n'ihe gbasalụ handing over to the next generation ka ha nwee ike bịakọọla anyị fefu na ọdị balance. Onye na-eso nne ya dị abụọ, onye nna na-eso ụmụ ya dị ofu denu. Ka anyị marụ na agụmakwụkwọ dịkwa mkpa na biznes anyị na-eme, ka ndị mmadụ rapụ iche na biznes belu n'ọsọsọ ịgba boy ma all those things. Ụwa na-asapa anya on daily basis iji letu nna gị, not you per se, ọ bụrụ gị nwa directly now, iji letu nna gị si wee mee biznes mee ihe n'ụwa kịta. O nwere ebe ya aga kọzie onye ọbụla nọzi na gịnị internet, anyị nọ na digital age. So onye mamela anyị ji kpọbata onye jelu school mepee business school ka o nwee ike gwa anyị o nwere uru business school na-aba. Onye bụ bilonia ya aga business school, all those ajụjụ niile a o nwere ihe o nwere ike ịmụta. Anyị nwee ike chịkọta ha ncha niile efu na onye ọbụla bịara ebe ahụ nwere ọkpụrụkpụ ihe ọ ga-ejide n'aka wee na-anọ. Ihe kọwara kịta egosigo na unu kwadoro ọfụma njide nke unu ji na-eme ọfụma. Mmemme a ka mmadụ onye chọrọ ịga ka ọ ga-esi bịa, how will the person register? Okay, anyị nwelu like the last statement anyị kwuru na anyị nọzi na digital age. Anyị nwelu online link ọ ga-abịa iklikiri ana inye anyị information gị anyị nwee ike wee kwado mmadụ one na-abịanụ. Or a free event anyị ada na ego dịka nsi kọwalụ gị, or a corporate social responsibility from few of us anyị na-eme ka anyị wee nyelu ndị be anyị aka. Etinye ego na ya kịta efu na onwere ọ na-agụ ya ịbịa mana o nwere ego ya eji wee kwụ ụgwọ ome gịnị ọ na-enwesa asọ mmiri and marọ na ọhịa ka ọ ga-aba ọbịa anyị enweta the next Ekene dịrị Chukwu, the next ndị ọga. So all online registration. Ọ bụrụ na register nwere online that very day ị nwere ike ịbịa na that place a ga-enwe registration stand. Ịbịa ebe ahụ nọdụ ebe a register. Ihe anyị ji emele bụ ka anyị wee nwee ike malụ mmadụ one bịalụnụ na malụ la emechaa ka anyị nwee ihe a na-akpọ follow up. Nna ịbịala Onitsha Business Hangout, kedu ka business gị dị? Anyị nwere ike ịbịa fụ business gị ka ọzọ agwa gị na ihe abụ ihe ga-ete aka. Ọya mgbe ahụ ịbịabịara Onitsha Business Hangout na kịta ịbịala Onitsha Business Hangout o nwekwara ihe ịmụtalụ dị itinye na business gị ọ na-agakwalụ gị. That way anyị nwee ike nweta ihe ndị oyibo na-akpọ feedback wee nwee ike na-akwado on ways anyị ga-esi wee mee improve n'ihe anyị na-eme. Ọgụgụ isi karịrị asị na Igbo nwere mmadụ anyị kwadoro ọfụma. Daalụ sọ. Mmemme a ọ na Onitsha ka a na-eme ya? N'Onitsha. Ọ bụrụ na Onitsha ka a na-eme ya, iletụla anya ịma na ihe eji mara ndị Igbo bụ azụmahịa. A na-azụ ahịa na Aba, a na-azụ ahịa na Onitsha, a na-azụ ahịa na Owerri, na-azụkwa na Ebonyi, na-azụkwa na Enugu ebe a. Ị nọtụla Chiese? Enwe ndị Igbo nọ na Benue,
nwee ndị Igbo nọ na Rivers nwee ndị Igbo ụmụ nwanne anyị mana Delta ndị anị ọma ụmụ nwanne anyị ri nne so ịkpọcha ndị Igbo kpọọ ha na 5 ọ dịka onwe ndị gụpụ before ha abịa kpọrọ gị na mba ị nọtụla chiese ka anyị mee ihe a karịa Ọnịcha ka anyị kpọkọtacha ndị o nwere ike arọ nka eme ya na Ọnịcha arọ ọzọ eme ya na Delta iji kpọkọta ka ọ ghara ịbụ ịma o nwedega na-ele ihe anya Onitsha Business Hangout Onitsha Business Hangout asị na ọsọsọ ndị Ọnịcha ichetụla sị ka ime ya beyond Ọnịcha nwatakịrị ọbụla amụrụ ga-ebugodo n'ụzọ dọọdụ gbee igbe kwụrụ ọtọ gaa ije wee lachapụ ọsọ anyị bụ n'obi ihe ndị a niile mana dịka m si kọwalụ gị ihe mkpọbi okwu bụ gịnị finance and resources mana atụmatụ amalụ mma mana ọ ka dị na friji ọ ka na-ajụ oyi ọ ka na udu mmiri ebe ọ ya na-ajụ oyi ganye na nke Ọnịcha akwụdosie ike ka anyị rapụ isi Ọnịcha pụọ ka anyị bịa Enugu nke nwaanyị debere n'ụlọ emebie nọ na enwere ka anyị ga-esi wee kwadie anyị ejiri nwayọọ nwayọọ na-eme ọ bụrụ na ihe anyị ga-emenwu anyị eme ya ọ bụrụ na ọ bụrụ ihe anyị ga-emenwu anyị akaba arụ mee nke Ọnịcha ahụ so that ka ọ na-akọmpiti globally because enwere ndị mma na-esi ebe a jebe nke London Business Hangout ha na-aga ọ dị na London ọ dị na London apụ enwe ndị na-aga nke New York enwe ndị na-aga nke Melbourne na Australia ha akwụlugo guzosie ike n'ụwa niile nsọtụ ụwa niile na-achọlụ ha bịa anyị gbakọ ọ bụrụ na nke anyị ga-emenwu bụ nke iguzo ofu ebe na-emie bụrụ nke anyị ga na-akpagharị na-emie a na-aga all those things a na-apụta anyị ejiri nwayọọ na-edozie na-apụ ịmago like omeji a na-edozie ganye nọ ịmana aka mere azụ ọgba ngọ ganye n'ọgba dị ngọ mana kịta dị ụtọ na anyị nọzi na digital age enwe ka anyị ga-esi mee ụmụnne anyị ahụ ndị na-anọrọ Ọnịcha na-aga abịanwukwa Ọnịcha esolo anyị that very day na-eme ihe anyị na-eme tụrụ gịnị link anyị na ndị Voice of the East bụ nwa anyị na unu nọ na njikọta that very day unu ga-anị ya and unu nọ dị ya unu nwere ike through your own platform unu a na-stream live ndị na-efolo unu na-anabịa nwụrọ a na-afụ ya then anyị nwakwa nwere ndị anyị kpọtalụ ndị bụ ọkpọkọpị n'ihe gbasara izi ihe n'ikuku that very day ha ga-anọ anyị ga na-ezi ndị mmadụ na Facebook na-ezi ndị mmadụ na YouTube then nwekwa ndị ọzọ anyị na ha nọkwa bụ ndị Afia TV ha ga na-ezikwa ya na nke ha nwa ịfụ na anyị na-akwado ka anyị mee ka ndị ụmụ nwanne anyị na-aga abịanwu ka ha na-esonye n'ihe anyị na-eme ganye na anyị eto ị na-agagharị maọbụ ị na-egosi ya na live TV programs mana kịta anyị ka ji nwayọọ arịpụta anyị na-eme ka ike anyị ra kịta daalụ sọ na ihe na-eme ọ dịkwa mma na ihe a m kwuru maka ya nọkwa n'echiche ọ nọ na friji ọ dị mma o nwere ihe ọzọ o nwere ihe ị chọrọ ikwele na finance bụ ihe bụ mkpa gị kịta ka ihe niile na-aga ọfụma o nwere ihe ọzọ ị chọrọ ka ụmụ Igbo mara gbasara Onitsha Business Hangout ndị a ya na ihe ị chọkwara ka ha mere gbasara Onitsha Business Hangout ihe ndị ọzọ na-eme na Onitsha Business Hangout ka ọ rapụ dị ka a na-ekwu okwu ego rapụzie ihe ndị ọzọ bara uru anyị nwa nọ n'Onitsha Business Hangout bụ ndị Onitsha Business Hangout na-agbanikwa n'ụzọ nke anyị ịfụ na anyị na-enyere onwe anyị aka ya na ndị chọrọ enyemaka na ndị dịkwa willing iweta ịma na agụụ na-agụ m ube ofu achọrọ m iri nri bụ anụda kọzọ onwe onye agụụ na-agụ ọ chọrọ iri nri nwa onye chọrọ iri nri mana agụụ ada agụ ya ihe anyị na-eme kịta bụ na mgbe anyị mechara nke arọ gara aga anyị jekwuru ndị Onitsha Business School wee ya ọfa onwekunu ga-esinyere ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa aka banye inye ha nkụzi n'efu ka ha nwee ike mụta nwee ike tinye na biznes ha nabatara atụmatụ anyị kịta mụ na gị na-ekwu enwere ndị karịrị mmadụ 50 na-eje akwụkwọ n'efu na Onitsha Business School ha mechaa a ga-enye ha certificate asambodo ọ bụrụ asambodo Onitsha Business School mana asambodo University dị n'obodo oyibo
maka the university dị n'obodo oyibo and ndị Onitsha Business School kwere anyị nkwa na anyị ị ga-ejinwu asambodo a ha ga-eji chọtalụ gị ọrụ na ga-eme anyị graduation like mbọsị anyị ga-graduate like ndị jere university. Then enwekwala ofu onye ma chọrọ ịkpa afịa wetelu ide ọkwa ijeri ibe one million nderi bụ okay o wetelu nde 5 million nde ise nde wee sị ka edebe maka onye mechalụnụ mana o nwere aka ọrụ mana ọ da aga ọfụma na onye dịrị ka agbagharị aja n'ukwu sisi na ya were ebele ego wee kwado o wetara maka mmadụ 10 ifu na kịta anyị enwego nke anyị na-eme ka ọ rapụ ịdị ka ọsọsọ ego ka anyị na-ayọ mba enwego nke anyị nwa na-eme on our own to support our immediate environment ebe ahụ anyị nọ we are doing nke obele anyị ga-emenwu. So ihe na-ayọ ndị mmadụ bụ onye ọbụla na-ebe onwe atụmatụ inwelu ma ihe inwelu because ihe eji malụ ndị Igbo bụ inyere onwe ha aka enwero obodo nyere onwe ha aka ka ndị Igbo so anyị ji nke ahụ eko wee na-asị na nke a bụ nke anyị na-eme nke a bụ nke anyị mebegolu so onwego nke anyị nwa na-eme nke a bụ nke mbụ ka ndị mmadụ rapụ iche nọ maka ego ka anyị na-akpagharị anyị ego mba nke a bụ challenge anyị na-enwe iji wee na-etinye ụfọdụ ihe anyị kwesịrị itinye n'ọrụ. Nke abụọ onye Igbo ọbụla nọ ebe ọbụla ọ nọ kaba arụ na-echeta ụnọ maka na egbucha n'ama eburu naba n'obi enwe ihe inwelu n'mba ofesi ma mba nke ọzọ nwee nwa obele n'ụlọ iji wee nyelu ndị ụlọ aka maka na ọ na-abụ ndị be anyị gụchazie akwụkwọ enwere ebe a na-alụ ọrụ ha ncha niile enukọlụ pụba mba ofesi ma ọ bụ gbagobe Lagos. Our best brains, the best brains ka nso ya n'Igbo ka ha wee ghọta ọfụma the best brains anyị nwee n'ala Igbo enwero nke nọ n'ala Igbo. Ihe nọ n'ala Igbo bụ ndị agbụrụ na ndị na-arụ ọrụ ike ọha ka a na-ahapụ anọ m n'ala Igbo si na onye mba ghọta ihe m na-eme na ọ bụrụ na ama na-enwe mana ọ bụrụzi na ọ bụrụ na mmadụ anọrọ mmadụ nọ mana ọ bụrụ etu mmadụ kwesịrị isi wee nọ ka anyị si wee nọdụ so nke ọbụla ị na-eme ime ịtọ n'ala Igbo ime ofu ebe ọzọ ka ịrapụ ibe ime 15 outside ime kwọta ebilo December ibute rice ke ndị ụmụnna gị ọgwụ ọmaka mana ọ bụrụ na nwa onye ahụ ị na-ebunye rice na Christmas nwere ihe ọ na-eme ọ ya egote nwa osikapa bunye nne na nna ya so ike rice malụ mma mana bikonu ka anyị cheta ụlọ all those factories, all those industries, all those business ideas anyị na-eme ebe ọzọ bikonu ka anyị kaba ahụ na-ewonata ụfọdụ n'ụlọ then onwe ebe ifulu ndị Igbo gbakọtalụ a na-eme ihe ọnụ like Onitsha Business Hangout and ụdị dịka a na-eme iji wee jikọnata ndị Igbo ọnụ kaba arụ ka ebulu otu n'ime ndị ahụ and enwere ihe ndị be anyị na-eme na-adị obi mwute before anyị achọta ndị ga-ekwu okwu ebe a ọ na-aba anyị jekwuo ha bikonu na ihe anyị na-eme ọchinelu ga-aka enu adị m apụta na TV adị m apụta ebe dị eto ọ bụzie na ịpụtara ọkụziela anyị kedu ebe anyị ga-anọ wee mụta wee tinye n'ọlụ ịfụkwa na ọnyanwa bụkwa succession problem ahụ anyị na-enwe because onye nọ n'isi akụziriola anyị nwa na-esie ka a ga-esi wee mie wee metie kedụzi ebe anyị ga-anọ wee mụta ịfụ na nya bụ ife na-enye ezigbo nsogbu so ụmụnne m ndị Igbo biko na ọkwa na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ and nke onye na-eme ka eji amụ ya gaziere gị daalụsọ na nkọwa niile nyere maka na ọtụtụ ndị na-amarọ ihe gbasara ihe ha ga-afụ ya kịta wee mara ndị na-amarọ ihe a ga-apụta maka mụ na aghọtago m amụtagokwa m na-elekwa anya ka m bịakwa mmemme amakwa m ndị ọzọ ga-ege ihe anyị na-ekwu ka na-elekwa anya anyị nọ na ebe họl anyị nọ ebe anyị ga-anọ mie riri nne ọ ga-abata mmadụ 5,000 mmadụ 5,000 and more so anyị ejiri ụjọ were eti okorobịa onye ọbụla bịaba anyị na-agba mbọ round the clock ka anyị kwadosie ọfụma ọ ga-abụ ndị bịa ka ha nwee an experience achọrọ m mbọsị ahụ ịbata ọbụna oge ya abịa ịbịa ịna-anya n'ime ebe ahụ iti heyi Ọnịcha dị ihe ọ ihe nchọ ka ọ na-apụ ndị mmadụ n'ọnụ and tinye n'ike nke Chineke na mba anyị na-agba
cause ịmago na abịa kịta abanye n'ihe gbasara ihe Chineke nsị gị na onwe ka hapụ itinye Chineke na nje gbara onwe m mbọ so mba anyị na-agba bụ imeki sure na onye ọbụla bịara ebe a lives with a beautiful experience. Ịbịa ọ dịghị ka n'obodo oyibo esi a na-eku gị ọkụ a na-enwu bababa 97 na-adị idonolani oche fom idonolani rela ọ bụrụ oche ya bụ ịnọrọ ọ dịghị ka nwe ihe mba idonolani n'oche nwelu fom comfortable relax ya cool environment ige ntị mụta ihe jide akwụkwọ na pen dee ya rekọdụ ndị ị ga-erekọdụ welie na ịnọkwa onwe ka biznes dị cheta ihe ịmụta n'Onitsha Business Hangout tinye n'ọrụ ọ gazielu gị Ala Igbo adị mma. Daalụsọ na nkọwa niile nyere anyị na nghọta nke nyere anyị gbasara Onitsha Business Hangout 3.0. Anyị na-elekwanụ ndị be anyị na-elekwanụ ndị niile anya ka ha bịa kwalite mmemme a ilecha ihe a niile otu ọbụla ọ dị gị iji kwalite mmemme ka ọ na-aga n'iru ọ bụkwa maka anyị nwa asị ka anyị tụrụ ugo nọta onye ọbụla tụrụ ugo nọta iji nyekwana aka ịkwalite mmemme maka anyị na-eme ya ọ na-aga ọfụma. Echefugara Onitsha Business Hangout a na-eme n'ụbọchị 7 n'ọnwa Julaị nke a na-abịa. Ịma na anyị na-achọ ebe ọ ga-abụ ebe ọbụla ị nọ n'Onitsha gwa mmadụ na ị na-aga All Saints Cathedral ọ ilo ọ dị na ya na-akpọ 4-way road ebe ọbụla isi abịa o nwere ọ dị efu ọ bụrụ ka ijere kọwa ịpụtara na All Saints bụ nnukwu katidral ndị Anglican Church n'Onitsha so ebe ọbụla isi abịa kpọọ isi Enugu bịa ekwesị na Seaman banye kekesịa All Saints isi Owerri abịa kwesị na Opiwe ka banye kekesịa All Saints isi Asaba abịa kwesị na Opiwe ka banye kekesịa All Saints ọ bụrụ ebe ada isi Port Harcourt abịa kwụsị na Opiwe ka banye kekesịa All Saints adachi ya achọ anyị mere ka ọ dịla onye ọbụla mfe ịchọta anyị ka ọ rapụ ebe keke asị gị na ọ dị na ebe nwa buru gị na-agbagharị mba gwam ebe ọbụla isi abịa kwụsịrị ana na Opiwe ka ofu keke ka ị ya aba o bute gị na All Saints. Unu anụgo n'ihe n'ọnụ onye na-eme mmemme a otu ị ga-esi chọta ya na ụbọchị ọ na-eme ka anyị na-eme ihe a na-aga n'iru daalụnụ echefukwala ọkwa nwa Adaụzọ maka onye butere unu ozi a dị mma.